Cha-cha-cha, Osumenyi kwenu. Cha-cha-cha, Osumenyi kwenu. Cha-cha-cha, Osumenyi kwenu. Afambu Charles, Chief Charles Elukeme, onye Osumenyi, village in Osumenyi bụ Amakom. Ma ndị amacha ndị generation, nwa nwa Osudu agụ. Anyị nọ n'ebe na park. Tata, anyị na-ebe convention anyị here, anyị buru ya bịa na park. Anyị ga-agba bọọlụ, anyị ga-agba ọsọ, anyị ga-agbatị ụkwụ. Anyị ga-agba mgba onye ọbụla akwado tata na tata ka ọ na-eme obi drogoni Osumenyi daalụ no. Yes. Afọ m bụ Aṅụli Ebulue. Abụ m onye ụmụka Osumenyi, nwa ndebe Ebulue, Ogbuehi nke izizi. May he so rest in peace. Ya na eletrik nwaanyị ọma, may he so rest in peace. Anyị zuru ezu ebe a tata. Ọ ya dịrị Osumenyi mma n'aha Jizọs. Amen. Afọ m bụ Aṅụli Izuchukwu Obiarazie, nwa Sapọl Obiarazie and late Mrs. Georgina Obiarazie bi n'azụ Holy Spirit Parish. Ndewono. Osumenyi ekene m unu. Aha m bụ Chibuzo Ume. A na-alụ m na be Lawrence Ume na Osumenyi ụmụmam. Nekene m unu. Daalụ no. Osumenyi kwezuo no. Afọ m bụ Patricia Amuobi Aso. A na-anụ m afọ dị m bụ Simon nwa Ezike Igbo na-eje n'obi unu Osumenyi. Biko no, afọ m bụ Uche Okonkwo. Abụ m nwa Ọdụenyi na Janet Obi n'Okeọfịa village. A na-anụ m n'ụmụka Osumenyi. Ndị be anyị ekene m unu. Afọ m bụ Nwaada Chigozie Obumneme Ọjai. Abụ m onye Obiọhịa, Eleke bi n'Obiọhịa Osumenyi. Abụ m Ada Felix Obumneme Ọjai na Nwadịọra Mma Ụkamaka Nwakaigwe. Ndewono. Ndewono. Afọ m bụ Chioma Eze, Ada Ignatius Obi n'Okeọhịa village. A na-anụ m n'Oruala n'Imo steeti. Ndemeno. Ndị be anyị daalụ no. Afọ m bụ Achalugo Uju Ewulum, nwunye Emeka Ewulum. A na-anụ m n'ụmụka Osumenyi. Ndị be anyị daalụ no. Afọ m bụ Gositochukwu Ewulum. Abụ m onye ụmụka Osumenyi. Afọ m bụ go. Afọ m bụ Chukwu Emeka Agwuru. That's good. Afọ m bụ Somto Chukwu Ewuru. Abụ m onye ụmụnka Osumenyi. Nne m na-akpọ m Achalugo. Afọ m bụ Chukwuemeka Ewulum, onye ụmụka Osumenyi, nwa Wọta Obi Ezuo ụmụka Ewulum. Ndị be anyị daalụ nọ. Afọ m bụ Franka Akụbogo, nwa ndebe ụka ọgụ na Akaba Osumenyi. A na-alụ mbe ndebe Akụbogo. Ihe ji wee ma mba asa mma. Demeno. Afọ m bụ Eberechukwu Mkparụ na Obi David Mkparụ, nwa Gaiman. And this is my lovely husband. Daalụ no. Afọ m bụ Chinobi. Abụ m onye Odi na Osumenyi. Afọ m bụ Chukwudalụ Ojego. Abụ m onye ụmụka Osumenyi. Afọ m Chieru Ojego. What was the second part? I forgot the second part. What village you're from? I'm only ụmụka Osumenyi. Good job. Cha Igbo kwenu. Osumenyi kwenu. Osumenyi kwezenu. Afọ m bụ Ogochukwu Nkala. Abụ m onye ụmụ Aụlụ, Awka South Local Government.
mana site taa abụzi m onye Osumenyi by adoption. Osumenyi kwezuoni. Osumenyi kwezuoni. Osumenyi kwezuoni o. Afa m bụ Chukwumeuche ya ume na ụmụ ụmam Osumenyi. Asị nka nkele unu na convention anyị na-akwado for today. Everything ga-aga ofuma. Jisie n'ike. Afambu, Chisum, Ezanya, Obum, Wandiani, Umaka, Osumenyi. Afambu, Chinelu, Ezanya, and Mwandi, Umuka, Osumenyi. Afambu, Lolo, Obiageli, Ezanya. Afadimbo Anthony Ezanya from Lilu. So Abumonye Umoka Osumenyi. Afanamobo Chief Ambrose Adeno. Nke Umoka Osumenyi. Dalono. Ahambu Chinemere Awumoni Umwaka. No. I'm Osumenyi. Good job, though. That's good. Hey, good. Fine. Okay, what's my no, Obuefi, Ifeanyi Obuefi, Okonkwo, Abumoye Amakom, Osumenyi. Osumenyi kwenu. Afambu Ifi Salomi Okwenna, Abumunwa Maurice Okwenna, no Mama Osumenyi. Osumenyi kwezuoni. Afambu hygienist Adenu. Onye ụmụka Osumenyi. Ebi na Atlanta. Osumenyi kwezuoni. Mmojekwu Fada Peter Mmojekwu, onye Amakom Osumenyi in Chicago. Everybody cheer. There's one more person.